enyi ebugoluwa na abo wenyi ụmụazị ntachi 14-15 years onye iwe ọkwagburu na mmiri wee ebe na abo once na-ewe na nne ya ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si n'obodo Isiagụ nke nọ n'ime okpuru ọchịchị Awka South na steeti Anambra wee pụta, bụ ihe onyonyo na-egosi ka ụmụ nwaanyị ndị ya bụ obodo Isiagụ si wee chụpụ nwata nwoke a ị na-ahụ ebe a dị ihe dịka afọ 15 ya na ezinụlọ ya na ya bụ obodo Isiagụ. Kedu ihe mere ebe ahụ? Dịka akụkọ anyị nwetara si wee kọwaa, ha kọwara na ya bụ nwata nwoke bụ onye kwabara ụmụaka abụọ n'ime osimiri na ya bụ obodo Isiagụ n'ọnwa Disemba gara aga. Ha kọwara sị na ụmụaka abụọ ahụ bụ ndị ọ kwabara na ime mmiri ahụ bụ ụmụaka gara isi nkụ. Ya bụ nwata nwoke wee hụ ha n'ọhịa nọ n'akụkụ mmiri ahụ. Amaghị m ma onwe ihe sịrị ha, amaghị m ihe mere. Ya bụ nwata nwoke wee kwaba ha na ya bụ osimiri, mmiri eweburu ha. Wee na-akọwa na ka esi wee mata dị ihe mere bụ na o nwere otu nwoke dị ochi onye nọ n'elu nkwụ wee hụ ya bụ ihe mere. Ya bụ onye gwaziri ndị obodo ihe mere, mana a gbara mbọ niile ha nwere ike ịgba ka anapụta ụmụaka abụọ ahụ. O wee bụrụ na mgbe a napụtara ha, ọ bụ ozu ha ka enwetaziri na ya bụ ime mmiri. Ma ha sịkwanụ na ya bụ nwata nwoke gbara ọsọ kamgbe ahụ na ọ nọ n'ọsọ, mana ọ bụ ugbu a ka enwetaziri ya. Ha bụ ụmụ nwaanyị ndị obodo Isiagụ wee sị na ma ya bụ nwata nwoke ma ezinụlọ ya ga-esi na ya bụ obodo wee pụọrọ ha. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Isiagụ nke nọ n'ime okpuru ọchịchị Awka South na steeti Anambra. Ya mere a sịrịla na Solex si kama lere onyonyo ya. Na December, ebugoluwa na abo wenyi ụmụazị ntachi 14-15 years onye iwe ọkwagburu na mmiri wee ebe na abo once na-ewe na nne ya na ya fly n'obodo anyị. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a akụkọ ụwa agaala ka m kwukwa na uche m. Na mbụ ana m ekpesi ka mkpụrụ obi ha bụ ụmụaka abụọ bụ ndị ya bụ nwa amadi kwabara n'ime mmiri zuru ike na ndokwa. Wee na-ekpekwanụ wee na-asị ka Chineke nna kasie ezinụlọ ha obi. Wee na-asị ndị nwe ha bụ ụmụaka ndonu dibenu. Ma ụmụ nwaanyị ndị obodo Isiagụ daalụkwanụ nya nke unu mere eme, maka na a sị na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị. Mana otu ajụjụ m nwere, makwanụ ajụjụ abụọ m nwere gbasara ihe onyonyo a anyị kiriri ugbu a bụ nke mbụ,
bụ ọkacha mma ịchụpụ ma ya bụ nwata nwoke ma ezinụlọ ya na ya bụ obodo. Amaghị m dịka nchọpụta ma nnyocha nke unu mere na ya bụ okwu si wee gaa, unu na-ahụta ya na ọ bụ nne ya na nna ya bụ ndị dunyere ya ga-akpa ụdị arụ ahụ? Ajụjụ ka m na-ajụ, kedu ọkacha mma ịchụpụ ma ya bụ nwata ma ezinụlọ ya na ya bụ obodo? Ọzọ dịka ibe ya bụ ajụjụ m nwere na ya bụ ihe onyonyo bụ ịchụpụ ya bụ nwata nwoke n'obodo ahụ ọ bụ ihe kacha mma ka ọ bụ inyefe ya n'aka ndị uwe ojii? Ọ bụ eziokwu na o rube ihe eji mmadụ eme bụ adulthood nke a na-eru na 18 years, mana ana m eche na Naijiria kwesịrị iruola ogogo inwe juvenile prison makwanụ juvenile cell ebe a na-etinye ụmụaka kpara ụdị arụ ahụ wee nye ha ntaramahụhụ pụrụ iche ka ha gbanwee. Maka na nchụpụ a achụpụkwara ya n'obodo ya na ezinụlọ ya, onye ma ebe ha ga-aga, onye makwanụ arụ ọzọ ya bụ nwata nwoke ka ga-akpa n'obodo ahụ, onye makwanụ ma o ga-edowe ya bụ arụrụ ala nke nọ ya n'ahụ. Wee na ya sị na ụdị ihe dị otu a bụ ihe gọọmenti kwesịrị ileba anya. Ụdị okwu dị otu a bụ okwu gọọmenti kwesịrị itinye aka na ya. Ọ bụrụgodị na onwebeghị ihe dịka juvenile cell na steeti Anambra makwanụ na Naijiria, gọọmenti kwesịrị ịmalite tinyewe anya na ụdị okwu a, maka na ọ bụghị nwata kpaa arụ nke iwepụ ndụ mmadụ abụọ asị nnọọ nchụpụ ya n'obodo bụ ntaramahụhụ a na-enye ya. Ana m eche na ya bụ ntaramahụhụ ezughị oke. Ọ dị mma, na-etufughị oge, ihe onyonyo ọzọ anyị ga-enyekwa anya na ya bụ ihe onyonyo nke si n'obodo Nsụka nọ na steeti Enugu wee pụta bụ ihe onyonyo na-egosi nwa agbọghọbịa bụ onye bere akwa si na be di ya wee gbalata be nna ya. Ndị be nna ya wee sị ya kedu ihe mere. Ọ sị na di ya jikwa wee nwee enyi nwaanyị, di ya jikwa wee na-eche ite ọha na ya wụrụ di ya mmiri ọkụ. Ndị be nna ya wee pịasuo si ya kedu ihe gbalataziri bere akwa gbalata ka ha mee gịnị, na ị ga-alachikwa wee lụọ di gị o, na onweghị ọnọdụ a ga-enye gị ebe a, na onweghị ka gị na ha ga-esi anọ n'ụlọ a. Na ya bụ ihe onyonyo anyị nụkwara mgbe ụfọdụ ndị mmadụ ndị nọ na ya bụ ngurube nna ya nọ na-ekwu na nke abụghịkwa mbụ na ya bụ nwata nwaanyị etinyeburula di ya ọgwụ na nri, mana ya bụ ọgwụ egbughị nwoke, weruzie nke ugbu a ọ wụrụ ya mmiri ọkụ. Na-etufughị oge ka anyị nyewekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Mba, ọ lọtara ya ekwana ya anya hụchara anya m anya hụchara anya m ofe ka n'ihu ka abịa achakwara anya na mgbe wụkọ m ọkụ dị ma ọ na ya ba Facebook ka ọ mee Facebook na ipeche meri ti jara onye na-alị a ihe ejekwa post na Facebook ọ na-alị mba ọ tinye na paracetamol isi na-eji ba na ti ya ihe ha mere n'Enugu steeti. Ehe, ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu esi eme ya, denyere anyị ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị wena asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.